Sinekene m unu ndị be anyị. Taa bụ 1st July 2020. Anyị agụ akwụkwọ. Anyị agụ akwụkwọ oyibo kọwaa anya n'Igbo. Kwuo mie. Kọwaa anya n'Igbo. Anyị agụchabughị anyị eme revision so that ka anyị wee tụrụ gaa akwụkwọ. Ọ si Leap Ahead Workshop, Learning Medicine and Fun. Fun bụ gịnị? Egwuregwu. Kwuo na egwuregwu. Na-enye anwụ na-achakete. Kwuonu, kedu ihe bụ sun n'Igbo? Anyanwụ. Ihe cat. Kedu aba cat? Nwamba. Kedu aba dog n'Igbo? Nkịta. Kwuo na aka unu meteli ekwu. Frog. Kedu aba frog n'Igbo? Kedu aba frog n'Igbo? Frog na frog na iburu anya na anya ka ọ dị nnukwu. Kedu afọ ya n'Igbo? Nnukwu anya. Aba frog. Ịmara frog na-eme jom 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 na-aga n'ọfịa. Kwuo na awọ. Unu echezogonu. Agwa m unu na awọ unu chezo. Ngwa, kedu ihe bụ flawa? Flawa. O butekweli obele oke nwa ịma bulie. Ka ihe bụ flawa n'Igbo? Okoko. Kwuo na okoko. Kwuo na aka. Kwuo na aka. Cheli ka a na-aga n'iru. This is me. Afa. Unu ya akọwa onwe unu. Kwuo afa gị. Afa Obinigwe na-agụ. Abụ m from Anambra State, Biafra land. Kwuo afa gị. Afa m bụ Biafra. Biafra. Afa gị abụrụ Biafra. Kwuo afa m bụ Ebubechukwu Igwe na-agụ. Abụ m onye Ọka. Anambra State. Anambra State, Biafra land. Ngwa papa nnekwu kwuo afa gị. Kwuo. Kwụsị na egwuregwu. Papa nnekwu kwuo afa m bụ Chidike. Igwe na-agụ. Yes, afọ ya bụ Chidike. Na ihe na-eme ebe a. Kedu ihe bụ ihe? Ebubechukwu Igwe na-agụ. Ọ si parentip. Ka ihe bụ parent? Kwuonu nne. Kwuonu nne na nna. Parentip bụ ihe nne na nna ga-ejide aka. Ọ si ya child might find it difficult to hold a pencil at this stage. However, they will love trying to write their own names. Even if it is simple to make letter like math, it is a great way to start. A sị na unu ga-ejide mkpịsị odee ọfụma na-ede na-agbani ka unu wee nweta ọfụma. Yes, ihe ejide ọfụma wee na-ede. Kwuo na aka. Kwuo na aka. Na ọ na-adị mma ejide ọfụma. Kwuo na aka. Sound and around. Ọ si no ụda. Sound bụ gịnị? Ụda. Kwuo na ụda. Around bụ gịnị? Okilikili. Kwuo na okilikili. Gburugburu. Kwuo na gburugburu. Papa nnekwu kwuo gburugburu. Cheli ka o kwuo. Kwuo gburugburu papa. Wow! Kwuo na ụmụaka na-ekwu. Osi, look at each picture. What sound does it make? You can make the sound loudly and quietly. Osi, kedu ụda ụmụ anụmanụ na-eme? Ifugie ụmụ anụmanụ. O nwere ụda fa na-eme. Nke ihe bụ ihe a. Ka ebe ihe, o nwere onye nọ ebe. Kwuonu nwa na-alalụ ụla. Ọ na-eme. Ngwa mee. Ngwa mee. And everything. Onye na-ekwu ụla.
kedu ihe bụ ihe a cow kedu afa cow n'Igbo kedu afa cow n'Igbo onye ma ewu ọ bụrụ ewu efi na ihe kedu afa ya n'Igbo bird I'm a cow. They are cow. Ọ bụrụ anyị bụ cow ahụ. Ba bụ evi ndị Hausa bụ evi. Ọ bụrụ anyị. Ọ ndị Hausa evi bụ anụmanụ. Ngwa kedu ihe bụ bird n'Igbo? Kwuo nie. Wow, kwuo n'aka nnụnụ, kwuo na nnụnụ. Yes, kwuo nnụnụ papa. Kwuo nnụnụ. Ngwa kwuo n'aka nke evi ka nke nnụnụ oge nnụnụ ngwa mee na mkpọtụ nnụnụ na-eme tuwi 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 papa nnekwu wow ngwa ịghachi ga-emesie ike ngwa mesie ya ike dukwa nnekwu mkpọtụ oke nwa ozugbo ntị m emebikwe oke nwa ozugbo ngwa kedu ihe bụ ire belụ kedu afọ ya ngwa kwuo ihe nnụnụ na-ekwu ya iputere ya papa nnekwu kwuo ihe nnụnụ na-ekwu tuwi ngwa kedu ihe bụ belụ n'Igbo mgbịrịgba good unu daalụ na unu metelie kwuo n'aka nwakwa m na unu nwere aba belụ n'Igbo kwuo nu mgbịlịmgba dingdong kwuo na ele mgbịlịmgba si eme mkpọtụ dingdong ngwa kedu ihe bụ ibe amatazikwa mba imeniela ụdọ ọ na-echi m ntị kedu ihe bụ ibe n'Igbo amazi m abụ ibe pig kedu abịa n'Igbo ezi kwuo na ezi na-alụ inyi ya okwutekwali o si na ezi na-elu inyi kwuolụ ya aka okwutelie kwụba n'aka nwa dị intelligent nwa ị nwere ọgụgụ isi akọ na uche onye dị intelligent ka a na-akpọ gịnị na o nwere ọgụgụ isi kwuo na ọgụgụ isi intelligent ngwa kedu ihe bụ snake n'Igbo agwọ kwuo na agwọ ngwa kedu ihe bụ snake n'Igbo kwuo agwọ kwuo n'aka agwọ kedu ihe agwọ na-eme ọ bụ oyi mmadụ ọ bụ onye ilo mmadụ kwuo na onye ilo bụ enemy kwuo na enemy yes enemy ilu onye nso ọ na-ata mmadụ alụ so anaghị elu eso ndị afọ ya kụgbuo onye ọ bụ enemy kwuo na onye ilo na-ene anya n'akwụkwọ ka ịfụ anya agwọ na-akwụghalị na-achọ onye ọya ata gwa na onye ilo star bụ gịnị n'Igbo kpakpando kwuo kpakpando ke nọmba dị na ya 3 bụ gịnị ọ bụrụ ya ka agwa agụkwuo oke nwa biko kedu ụmụ nọmba dị na ya akala kedu ihe ọ bụ n'Igbo atọ kwuo atọ 3 bụ gịnị atọ lekwe na ihe a pet bụ gịnị anụmanụ ya na ndị mmadụ chedi papa nnekwu wofu n'aka papa nya pet bụ ụmụ anụmanụ na-abịa mmadụ nso ya na ndị mmadụ bụ oyi na-egwuli egwu kedu na-enye ọrịa kedu ihe bụ ihe dọk kedu afọ ya n'Igbo dọk kedu afọ ya n'Igbo ọbọgwụ kwuo ọbọgwụ kwuo n'aka unu kwute
kedu ihe bụ ihe teddy bear kedu afọ ya n'Igbo Ihe eji egwuri egwu. ihe eji egwuri egwu n'ụlọ ọfụma ị ga-adakwa papa ajụjụ gbanwe ị ya adị ikwene ka ị dakwa o ikwene ka ị daa chelugodi ihe eji egwuri egwu teddy bear ka ihe bụ ihe horse kedu afọ ya n'Igbo Nkịta. ọ bụrụ nkịta oke nwa a na-akọ ọtụkwa gị ka ịmalị a na-akọ ọtụkwa gị kedu horse kedu afọ ya n'Igbo kwuo na anyịnya kwuo anyịnya papa nnekwu kwuo onye ọfụma papa nnekwu anyịnya kwuolụnụ papa nnekwu aka wewewe ụlọ egwulizi na egwu kwuolụnụ papa nnekwu aka gbogbogbogbogbogbo papa nnekwu kwutelie good of you imetelie gwana ya na o metelie sheep ọdụkwa ebe sheep kedu afọ ya n'Igbo sheep kedu afọ ya n'Igbo ọ bụkwa ewu kwuo na atụrụ ewu dị iche ewu na-efu mpi ọkwa ịma mpi ọnya ka eji ama atụrụ na ewu nke dị iche that is the difference between the goat and the sheep doesn't have spike kedu horn but goat have horn ọnyanwa kwuonụ ewu nwere mpi mana atụrụ enwere mpi nene animal patterns kedu ihe bụ animal n'Igbo kedu ihe a na-akpọ animal n'Igbo makwalie kwuo na aka ozugbo kedu ihe a na-akpọ animal n'Igbo anụmanụ kwuo na anụmanụ ka a na-akpọkwaba n'Igbo ifuru ya ọ sị look carefully at this animal pair and circle the odd one out in each row ọ sị circle ka ya bụ circle n'Igbo okilikili kwuo na okilikili maọbụ ikpe ọnya gburugburu kwuo gburugburu kwuo na aka unu kwutelie gbogbogbogbogbò ị na-emebikwa trauza gị ọkwa ibuli ibe ị na-eme ọzọ imifu elili ya maka a na-abụ ibugo nwa na-achọ mmifu elili trauza ya ọzọ ọbara n'ime ma ọmị anya ịmara omifute ya ọ ga-ezi enwe elili maka o nwere nika unu nwechi elili ebe unu mmị anya imini ya papa nnekwu imini ya ka ihe bụ ihe na ụmụ anụmanụ dị iche gburugburu aba ụmụ anụmanụ niile nụma kedu abụ ihe giraffe kwuo na ọchọ kedu ihe bụ nke a jita kedu aba jita n'Igbo amara m ya biko amara m aba jita n'Igbo ka nkọ nke mma ka m ghara ịkọ nke m amara ndị be anyị unu mara ihe bụ jita n'Igbo unu gwa anyị sinu biko gwa na anyị ihe bụ jita n'Igbo ọ na-agba ọsọ rinne nke kedu abụ ire dọọgụ bụ gịnị kụọ na aka unu maala ile unu nwere akọ na uche ị na-emekwa aka na nikari ka imie elili nụwa ị na-eme ajọkakwa jos kwụsị mma aka na nikari maka ihe afụgodi emeche nọgodila ọfụma godi ị na-achọ ịda kedu ihe na-eme ebe dọọgụ nkịta kwuonu dọọgụ nkịta papa nnekwu ozugbo kwuonu na ihe na-eme ebe a is time to rhyme bụ ihe na-ada ofu ụdị ụda look at the pictures in each row and say the word
Then find the item on your sticker sheet whose name rhyme with the other in each row. Anyị agụbughị ya na anyị fụrụ nke awọ kwuo na kwuo nu nkịta log of wood okporo osisi kwuo na okporo osisi cat bụ gịnị nwamba neni ụsụ achọrọ m kedu ihe a na-akpọ bat ụsụ kwuo na ụsụ hat bụ gịnị kwuo na okpu ihe eji nwayọọ wefu aka n'ọnụ maka mamiri na-eti unu na-eti aka n'ọnụ na boat. Kedu ihe bụ boat? Ọ gụrụ supere m ngọgụ supere m oke kelementi ọsa Simon ijiji busu Ambrose emechi gụọ ọzọ ka onye aka gụrụ ịchọ ngụ supere m oke Ambrose gụọ na aka unu gụtara ịchọ ngụ ọzọ oke nwa ngwa gụọ na nwa gụọ supere m oke kelementi ọsa Simon busu Ambrose gụọ na aka ọ gịnị na-eme ngwakwuo unu ka emesịa anyị ka ọ dị mgbe ọzọ anyị bịakwa ọzọ anyị gụtọ ngwa gbanyụọ